Oshi akara ọkụ, onye oshi ka ọ benko kere ọtọ, kere ọtọ. Ogechi, Ogechi kere ọtọ gị ka ike nke benko ọ nke ga-ewetara justice. Unu abụghị ezigbo mmadụ. Unu na fight justice. Chere ka njụ unu. Unu abịa Facebook fight justice, enwe justice unu na fight. Now rest in peace. Rest where you belong. Fuck out. Afụrụ gị, come on, get out. Tuzukwe ndị justice fighter, ndị justice fighters, n'elu ha ise mbuli na ya achụgharị Ogechi today ka unu na Facebook na-eme that na nwa Mirabel na ụmụ m na-sleep with me. My own children is sleeping with me. Ụmụazị ntara afọ chi ya ike mmụọ na a na-adị ime m. Unu so na fight justice. Ekwesu kpọọ ụnụ ọkụ. Ka isiri imimube nwa, ka isiri nume ude akwa nwa. Ịma pain of a woman, ịma pain nwaanyị na-agabiga na theatre, ịma pain nwaanyị na-agabiga na labor room. That's why mepe ọnụ sị na mụ na-esi nwa. Ka isiri we suffer. Ka isiri ga-atagide ahụhụ ube akwa mkpa ga-ebelata na ndụ gị. Ka isiri, ka isiri gị ahụ maka ube akwa nwa okwefuku na wee conspire against me, wee bo m ebubo, wee bochie m onu. Ụnụ cha ga-ata ahụhụ ya. Okwefuru ụnụ erichetie m ụnụ today. Susu poli n'akụkụ m. Ogechi ka ụnụ mma, ka majority of people mma. Unu mepere ọnụ si na nwa m na-edina na na nna m na-ese nwa m. Gịnị ka ụnụ na-achọ? Kedu unu na-achọ na Facebook? Unu na-achọ justice. Unu na fight evil, but the evil ka unu na-eme. Ndị agadi nwanyị nwakpuo na fake account na-ebulu m, na-ebulu ụmụaka m. Unu si na ọ ya dịrị unu nwa. Ihe nwanne mmiri ga na-eme unu ka unu wee kwuo ya nke nwa kwuo ndị nwa m na Chioma Gold wee sị nwa m na-esi nwa m. Nke nwa kwesịrị ụmụ nwoke gị na-abụọ, ụmụ nwoke gị na-abụọ ga-edina gị wa bụ nne ha. Ha ga-edina ụnụ. Ị chere ndị jobless? Enwere ike nwere m ego, mana m na-agbalị eji onwe m na-agba mbọ. Akụkọ ka ihe na-arụ, ka isiri ka ihe na-arụ ụtụtụ jebe main market. Ụna nọ na Facebook na-agba saga. Mirabel nọ na na-atụtụ ₦1 na-ese evi ya, na-ese evi ya, na-ese evi ya. Ka isiri gị ahụlata ube nwa. Ka isiri ewetara gị Baịbụl, Baịbụl ka m na-etiri gị na. Ka isiri gị ahụlata ube nwa. Ka isiri gị ahụlata ube nwa na gị. Ka isiri nwa ka gwa gị ọsọ for accusing my son na nwa m na-edina m. Ka isiri gị ahụlata ube nwa. Ka isiri gị atagide ahụfụ. Ka isiri ihe na na-eme gị every day of your life, pain upon pain. Akara ọkụ isi na modest nwa na akara ọkụ. Your shame and your disgrace ga-ebido n'ụwa ruo na end of your life. People kọta na-enye m nsogbu voice dị. Okay, when I get my voice, I will come out for you people. M ga-apụtara ụnụ. Now anybody commenting negative, I block him. Ụnụ ndị agha, lee n'ụnụ. Ụnụ na-achọ justice, ụnụ na-achọ justice. Unu na-ebulu ụmụazị mmadụ, unu na-eke ọtọ ụmụ nwaanyị. Ọkwa ndị mmadụ si na ha na-achụ Ogechi Okeke bịa na my inbox na-awụjuru n'udu. Ndị agha, fake people, afụgo m unu finish. Fake, fake people, ndị ara, ndị ara. Gị ka unu na-achọ justice for Mirabel, justice for Mr. Obi, mana unu na-eme mpụ, unu na-eme mpụ. Chimanya ugwu mosquito, ị na-achọ nwa mana ị na-eme mpụ. Nwa ya gbalụgo ọsọ iwu gị na miscarriage ga na-eso gị. Ndị agha, leelu fa. Look at, look at them. Leelu fa. Ndị agha, ndị agha, ndị ọchọ justice. Unu na-eme arụ na commit evil n'elu ụnụ. Unu na ụtụrụgbugbu unu lakpuru unu ọkwa mụ na unu lakpuru unu n'isi akwụkwọ. Akara ọkụ m ga-ata gị, akara ọkụ m ga-ata gị, maka na ịdị evil. Evil onwe na plan ọ amago maka ya. Ọkọkọ m isi gwa m n'Ọnịcha ka isiri gị na akara ọkụ, ka isiri na na-egbu mmadụ, ka isiri fake arụsị ya is powerless. Before ị na-egbu m, ka isiri jee ka arụsị nye gị nwa. Jekwuru arụsị gị ka onye gị nwa. Ị na-egbuchichi ndị nke mmadụ mụtara mụta. Jee ka arụsị nye gị nwa ka ị wefe igbo pensị. Ọ dị ịmụta nwa mmadụ ofe igbo nwa ya ebubo na nwa gị na-edina. Ka isiri jekwuru arụsị gị a, ọ bụ ure ukwu, ure ụkwụ anyị ji wee mee sacrifice wee dị important. Jekwuru arụsị ka onye gị nwa. Usu ori owokowo isi. Ịsa ị na-akparị Maureen Ndụ, nnukwu ekwe na-enye gị ego brandy, ị na-agụ brandy. Maureen Ndụ, nnukwu ekwe, that big big man na-enye gị ego brandy ụtụtụ, na-enye n'abalị. Iwe mepee ọnụ wee kọọ na ọlezi dị m ka ọwụ kisiri. How many times ka iche kwuru that man iche nwa nwaanyị ka ọwụ ụsa? Ị na-edropụrụ ya phone number gị ka ọ kpọọ gị, ọ chatị ya gị ka gị na ya kwuo. Iche na Maureen Ndụ is a sugar mommy. Iche na nwaanyị, shameless man, jobless man, a worthless bad man that cannot produce an offspring. Iche Maureen Ndụ nwaanyị, ị na-adropụrụ ya WhatsApp number gị na Messenger ka ọ kpọọ gị. Were m na shine for a day, gị na that man ekwuru okwu ka ọsọ fugo gị finish. Fụ na ịdị akpịrị, ogologo akpịrị ya erika. You are a betrayer. Kingsley, you are the one that spoil this justice, this struggle. See, kesi Abuja continue fụrụ ọmọ efun ọnụ ga-eweta justice. Ndị bụcha shiri ike ka ọ benko kere ọtọ, kere ọtọ. Ogechi, Ogechi kere ọtọ gị ka ike nke benko ọ gị ga-ewetara justice gị. Eze bulin, eze bulin, benko eze bulin ọ gị. Ooh! Ooh! Akara ọkụ, weta ọtọ gị siri na nkiri.